Oke, ka m bido n'isi. Chichi kera sara. Uju. Ah! 2 months or 2 years. 2 months. 2 months ago. You're welcome to Beer Parlor Discussion. And I'm what FM. OVP Worldwide. Italian. Hello. Okay. I see a lot of beautiful ladies in the house, anyways. Yeah, hello, hello. Onye ka nkene? My Hello. man. Hello, hello. Ọkwa ndị oke mkpi fine Nwanne. guys. Ndewo, ndewo. Ndewo, I greet you. Ka ekene eme. Udo, udo, udo. Onye a na-asị I need a wife. Okay. Tell me ebe mbe oge ya. Need a wife. Ịdị serious, ịmapụta. Ya gwasha na iji ego, maazị a na-achọkwa ego, ha na-ekwu egwu. My man, afọ a na. Ọ dị Go ka afọ sharp. nke m si akpọ. M si Dubai akpọ. Confirm. Ka ọ na-afa gị, my man. Nke m Hi, batara na live Maka. gị today. Ee, ịbịa nụnụ wit ifo nke ụmụasa mit enunu gị ka a maa na Mba, nke bụ afa gị. m In na-anọkwa case. always na m sị gị adọ adọ, but ife kaliziri m. Ee, M na-echezi mgbe tọn. iwe mgbe iwe ga-adị n'ọkụ ịfụ ọ na ọ na-eru eru o ruo n'ụtọ ọnụ gị pụrụ. Ịfụ all this my lady na ọmụ ọ na-amụfụ amụfụ, you know, she's here. So biko gara afọ gị, my Waga. man, all the way from Dubai. Afa Eh, m Oh my Gigi, Chima. you God. are here. Eh? Rico, Chima. Rico, no. Eh, Come on. ihe m na-ajụ bụ biko nụ, eh, unu adị single, ife ọ ndị single ibe. Ama m na my this my sister here. Okay, okay. My man, how far na ịdị single? Adịrọ m single. Eh, okay, ọ na-aka mma ka ekwuo na-ekwuo Mba, because na ọ ọ That's mma bụ na ekwu eziokwu na nice. oh yes, ka na-abịa abịa bịa na-eme ya dịka onwe ya na-eme yo, you know. Mba, Nna m ezu ndị adịrọ oke m mkpi adị adịrọ m single at achịkọrọsigokwa all. ndị oke mkpi niile. Ka ebe na-eme, what's going on in the market? Eh? What's going on in the dating market? Achịkọrọsigo ndị oke mkpi niile. Gị anya ofu ka ejikọ ịbụọ. Arụ ọkwa Hello, ofu ofu good ji gị. evening. Eh? Good evening, sir. Good evening, ma. Good morning. Welcome, Yeah. welcome, welcome. Biko gara afọ ka So ebi sorry. sakpo. Hi. My man awa. Hmm? So Oh my Hmm? God, sorry. all the married. That's what your boss. Mba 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 ọ nọ n'ife a na-eme. Ọ nọ n'ife a na-eme. Ee, nakwasu cross brand. Biko, ee, onye na-ede m nsị ga ana m afụ gị. Nne, welcome, biko kere afa gị o ka anyị meet ma bishop. One Nneka, Nneka all the way from Lagos. Lagos. Nneka na Lagos. Nneka ịdị single na Lagos. So na ndị Very S na much. Lagos. Very much. Nke very much ya. Single nke very Everybody much is ya. single. Are you kidding Take me away now? everybody. Unu niile dịzie single. I What's I going on with people the oke they mkpis? single. Oh my goodness. Hello. Don't tell me na onye dị single ọzọ ka m kpọkọrọ ebe a. Hello. Hello. Nneka Good ije. morning. Adị m mma. Enwekwa m. Udo dị. Isikwara m na kọnjiji iru a. Amakwa m ihe edobere m iru like this. Iru a, iru a, iru a. Biko ka anyị meet egwuregwu ekwu ka afọ ka ebe isi akpọ. Afọ m bụ Kachi. Esi m Kachi. Onye si Kano. ma m single in the UK. All the way to UK ka ịdị single. Afọ gị bụ Kachi from where nne? Afọ m bụ Kachi from Enugu mana anọ m Asaba. Okay, ị nọ Asaba. Yeah. Okay, from Enugu to Asaba. Ihe niile ọ single, single, ịdị single all this while. Taka single. Ịdị single n'Enugu dịkwuo ma na Asaba. Oyobola. Nsogbu dị. Now wow. Nsogbu dị. I'm single to We have the stupor. same guys. Nsogbu dị. Wow. Biko, enwere ezigbote ajụjụ m chọrọ ịjụ. Kedu ihe meziri kedu ihe meziri ndị oke mkpi? What happened? Achọrọ m ịbịa bịa na ha na-arachazi nwunye ndị mmadụ. Waga sometimes I don't know. I just Yeah? like Because I want to ask a serious question. Kedu ihe mere ndị oke mkpi niile the young the normal oke mkpi mma kwesịrị otu a unu nche niile nọ at least e ga-enwe onye na-eficha something ọ bụrụ na ọ dị ọzọ serious enwe onye na-eficha eh bịa biko bọchịcha ego a na-eficha chacha a na-eficha chacha kelasị oke ka m bido n'isi. Chichi kera sara. Uju. Ah! 2 months or 2 years? 2 months. 2 months ago. At least from the third month, then we got something else. Because 3 months abro, 2 months abro ya. Kedu onye nke ọzọ? Kedu onye nke na-ese nke kpu glasses? Favor. Ya last ara gị. Ama m na Ị ị bịakwa single. nwoke. Eh? Ị bịakwa, biko zukwe n'ike. Ọ bụkwanụ nke nwa abịa kwago abịa. Kedugo ka ya last ara. Mba, Eziokwu. mba, o Mba. mba, ya otu isi ekwu this thing there. Ọwụ casual like as in last, I think that would be last year, January, sha. That like After I broke up, sha. Okay, after you broke up from your last relationship. Before I broke up. Oh, Oh, Are you before I sure? broke up. Oh, before we broke That up. last year, January. Yeah. Afụ m guys nọ na comment section ede, "Hook up girls make life easier now." Okay, so okay, guys niile na-agazi hook up. Aga akwụ ụgwọ. Ọ ihe mere nụ. Mba, Nne ọ biko bụrụ tinụ. ya, Oh my Eh? goodness. ọ bụrụ ya, everybody nwere choice, everybody nwere ihe ọ chọrọ. Like otu a nọ na, enwere m choice, ama m ihe m chọrọ, so I cannot just give out like that. So And my ị ka afụ ihe anyị na-achọ. Ọwụwa na m aka afọ, but the thing is that some people adịrọ serious, you understand? In Some some people adịrọ serious. aspects, yes. In There are some some aspects. like now, ụrọ otu a nọ na akarịala m stage ọwụ mụ na nwoke chọrọ ịnọ na maybe mbịa ọ nwoke abịa do, okay, let me say insecurity. Insecurity, like okay, you don't Insecurity want ike go buru ibu kwa eziokwu ike go buru ibu. Ọwụ maka ya. Ka nna ka nna aghọta ihe ị na-ekwu okwu bụ insecurity. Chere, insecurity ị na-ekwu ọ to the man ya ịpụọ ọ na-adị ọ na-atụ ụjọ guys ama fịachara gị. Exactly, to the Onye ka man. njụjụ oge m ike gị o buru ibu, because ọ bụrụ na ike gị buru Ọ ibu maka there's ike not biko ọ bụrụ na ike onye gị buru ọbụla ibu dị n'anya na-aza m ajụjụ, ike gị buo ibu, you cannot take away insecurity from your man. It's not possible Mana because he knows what the oke mkpezi can do outside there with the ike buru ibu. My God. Na-ege ntị na-aghọta ihe m na-ekwu, ike gị o buru ibu, eh? Ọ dị oke. Ọ dị oke, then hapụrụ nwoke ka ọ dị insecure na because ihe a bụ ibupụta ihe a n'ilo ndị ọzọ ga-achọkwa iwe. At least he's insecure, right? Oh yes, oh yes. Ehe, so ka ihe ọzọ, ka ihe ọzọ bụ problem? Insecure and again to me, I don't know, as in trying to stop me from pursuing my career. Okay. Or Afọ m ihe niile bụ about you. Ọ dị ka ọgụ a ga na-enye nsogbu a na-achụkwuzi gị achụkwu na relationship. Ama m na ọtie m Mba, one ọwụ adị insecure ọwụ about you. Biko ọwụ nne, biko nne, ewenu